Igbo ekelekwanụ m ụnụ. Ụmụnne ụnụ ga-afụ n'ahụ m ihe a wụ na South Africa na Northern Cape. Ndị obodo mere m ihe a, ha sị anyị laara ha. Lee n'ahụ m, ezu m oshi, enwe onye m repụrụ, enwe onye m kọrọ ihe. Ha karịrị 100 kpụrigide anyị n'ime ụlọ. Lee n'ahụ m, ezu m ohi, enwe ihe m mere. Ndị a pịagidere m, ọ ga-awụ na chi m ma anya m ama m emebi omere. Lee na onwe m, lee na ọnụ m. Ndị obodo sị anyị laara ha, asị anyị lachara ha. Lee na mpata m ebe niile, ahụ m niile, ebe niile. Ha sị anyị laara ha na anyị nọ kwere ihe a wụ ụtalị. N'ihu Chukwu na n'ihu mmadụ ezuro m ohi, anata m egbe, anata m ahịa. Ọwụ na enwe m akwụkwọ, enwere m akwụkwọ. Esi m azụ obodo bata, esi m n'airport bata, stampụ m in. Lee n'ahụ m, ndị obodo sị anyị laara ha. Polisi akpọrọ polisi, ihe niile akpọrọ polisi ekwe abịa. Lee n'ahụ m, ndị anyị nọ na be ha, ndị anyị gbara visa, ndị anyị mefuru almost 1.something million bịa na be ha. Lekwa onye mụ na ya abụọ nọ, lekwekwe n'ahụ ya, lee n'ihu ya. Ndị obodo sị anyị laara ha. Ihe nke m ji wee dị too bad wụ na alakpuole m wee gbara ahụ nhara, mana onye nke a yitu akwa n'ahụ. Lekwenụ, ihe ahụ ihe ndị obodo mere anyị just now. Ihe ahụ ụtalị anụnwa ndị Awụsa ji achụ efi. Ọ ya ka eji na-apịa anyị na anyị waara ha, na anyị laara ha. Black ọ bụrọkwa ndị ọcha o. Nna ngwanụ, ọ dịgo na enwere ebe ọzọ. Ọ ka anyị ji mba ụwa. Maka in case of onye ihe m kwu ekwu in case of asị tomorrow na Biafra na ọ bịara afụ onye si lọta na-eme violent na-emegbu onye bịara abịa. Onye be anyị ga-atọ ọnụ si ka ihe o ji emegbu onye bịara abịa megbuwe nwanne ya. Ụmụnne ọkụ nọ n'afọ ya. Leenụ m, ezughị m ohi.